mmadụ ịnọkọta wee na asịkọ na-ege mmadụ ibe ya ntị ma ọ bụ ị na-enwe ndarịta ntị nke nwanne na nwanne. O chetara m ihe onye abụọma dere osile ka o si dị mma ka o si dịkwa ụtọ nke ukwuu bụ mbikọ nke ụmụnne. Ọ bụghịkwa ibikọ ọbụna dị ibikọ n'otu wee sị na ọ dị ka ezi mmanụ ahụ nke na-erukwasị n'isi hụgo ya na ọ dị mma ị na-ebikọ n'otu. Ọkwa ya mere onye ọma m ji wee na-ege m ntị ka ọ dị ugbu a. Ụfọdụ ejelarị n'iru akwụkwọ Facebook, YouTube wee na-echebiri anyị n'ụdị oge a wee na-echebiri Chibuike. Nke bụ eziokwu bụ na ahụrụ m unu n'anya dịka unu wee fụkwazie m ọbụna dị mana ọrụkwa mmadụ niile ga-afụ gị n'anya, mana akwụkwọ nsọ si anyị na-afụkwu nọ ndị iro unu n'anya. Afụrụ m onye ọbụla n'anya. Ekene gị wee na-asị gị kedu ka e mere, kedu ka o si ada n'ogbe gị. Ọfụ nka na ndụ ka m na-agụ n'isi gị. Onye gbuo achara onye gbue, onye akpọkwana ibe ya onye ikolo ihe nwa nkụtụkọ ya enwekwana nke na-akụ otu ibe ya maka na anyị kwenyere na egbe bere ugo bere nke si ibe ya ebe na nkụkwa kachia ya. Ịma na asị m gị na enwere ụdịrị ekpere anyị ga na-ekpezi n'ụdị oge a maka na ndị ajọ mmadụ akarịala ajọ mmụọ. Anyị ga na-ekpechi ekpere ike na-etiri ha ọfọ na ogu na ala na-akwụbara ha aka ọtọ ka ọ ga-abụ ha chọba anyị ha sọkụlụ wee kpọjisi ụkwụ n'okwute. Ghọtago? Igbo bụ Igbo, ekele m ụnụ, rienụ, ṅụọnụ, kachanụ iya nwanne nke gị Maazị Igbo awụchala m ngana. Ghọtago? Eka m na gị merube ya na nke tata. Enwere m na sị gị biko hapụ igwe okwu gị ma biko dododo ndoriko ana m ayọ gị ya dịka ayịyọ jebe n'iru akwụkwọ Facebook na nke YouTube. Anyị zụọ n'ọgụ anyị chọrọ. Enwere ihe anyị ga-ebido. Enwere ihe anyị ga na ụbụbọ. Ịmara 2023 ọ na ha akpụdobe n'ọtụtụ ihe ndị ọzọ gbasatara ndị Igbo. Ụlọọrụ mgbasa ozi Omega anyị sokwa na ndị na-awa m okwu agba, anya na-atụ okwu eze. Ọha na eze ka anyị na-ejere ozi. Anyị zo na ndị ọ ga-azụ na ekwukwana nke zokwenụ nke zokwenụ anyị anọkwana ya mere ị ga-eji wee na-esonyere anyị nke ọma ka anyị na-agwa gị nke bụ eziokwu. Chibuike haziri m ebegorola m na igwe okwu ọha na eze maka ime gị mma na nke tata. Oge isi akụkọ dị n'akwụkwọ aka ala anyị ga-esochi ugbu a. Oge isi akụkọ dị n'akwụkwọ akụkọ ala anyị naanị n'Omega 101.7 FM Umuchu. Sonyere na anyị. Otu a ka ọ dị nkeji 18 ka o jiri gafere elekere abụọ nke tata. Cheta na anyị nwere isi ụlọ ọrụ anyị na-Ekwulọbịa na nọmba 32 Olu Road. Ije ebe ahụ ị ga-enweta anyị ihe ọbụla ị chọrọ ka anyị mere gị, anyị ga-emere gị ya. Nwere mmemme iri ji, mmemme agbamnkwụ, mmemme ọbụla ị ga-achọ ka ọ daa ụda na ntị ọha na eze, chọga anyị ebe ahụ ma ọ bụ bịakwazie n'ụlọ ọrụ anyị ebe a, anyị ga-emeta gị nke ọma. Chọga anyị n'iru akwụkwọ Facebook, YouTube na nke Instagram. Chibuike haziri m anụ m ebe ahụ jee, ị ga-ahụ ihu m nke ọma ka ị wee fụ ka nwoke na-adị. Ọ dị mma ka anyị banyezi ọfụma. Akwụkwọ akọ nke Punch ada epula n'egbughị oge ọbụla. Ọ bụ ya bụ akọ nke mbụ na mbụ. Akwụkwọ akọ nke dị ebe a ugbu a. Buhari arrives New York for hunger. Buhari arrives New York for hunger. Nke a wee na-ekwu na onye isi ala anyị bụ President Muhammadu Buhari ọ wụchala na mba New York ugbu a maka nzukọ izugbe nke akpọrọ United Nations General Assembly. Ọ ga-esonye na nke ọma na ya bụ nzukọ otu mba ụwa na-emerube mmemme ya na mba New York. Gbara jebe ka egote ya nke ọma. World leaders bid Queen Elizabeth II farewell. World leaders bid Queen Elizabeth II farewell. Nke wee na-ekwu na ndị ndu na mba dịgasị iche iche sitere mba ụwa ha ga-anọ tata wee sị eze nwanyị nke abụọ Queen Elizabeth nke England na-aja na nke ọma ma bụrụ dịka ya bụ nwanyị na-aga adonye ozi ya na nke tata. Ọ dị mma anyị wee na-asị Elizabeth nke abụọ ka mkpụrụ obi ya zuru ike n'udo onye nwanyị. NDLEA intercept 18 guns, 2,300 cartridges in Kogi.
ụlọ ọrụ na-agba mgba megide ịtụ nakwazi ịṅụ mgbọrọgwụ ịtụ na ịṅụ ọgwụ ike bụ ụlọ ọrụ National Drug Law Enforcement Agency NDLEA ha akpachiela egbe o metara agụ n'ọra ya bụ pump action dị 18 n'ọnụọgụ wee kpachikwazie mgba egbe dị 2,300 2,300 cartridges na Kogi steeti ka ha kpachiri ngwa ọgụ ndị a. Gbara jebe ị ga-agụta ya ajụjụ wee bụrụ kedu ka ngwa ọgụ ndị a si wee na-eribatagasị n'ala anyị, kedu ndị na-eme ka ha na-agbasa? Ọ dị egwu ọkwa na-ekwu okwu igbo ọnọdụ nchekwa ọ na-akawanye njọ. Chineke mere anyị ebere n'ala anyị bụ Nigeria. Nnamdi Kanu, Igbos treated unfairly, says Meto. Nnamdi Kanu, Igbos treated unfairly, says Meto. Mkpachi akpachiri Maazị Nnamdi Kanu a na-emekpa ndị Igbo ahụ, a na-emegbu ndị Igbo emegbu. Ọ bụ Meto bụ onye rụburu ọrụ dịka odeakwụkwọ otu PDP mere ka amata nke a. Jee ka ịgụta ya nke ọma dịka Meto si wee na-ekwu ya na nke tata. Ọ dị egwu mkpachi akpachiri Maazị Nnamdi Kanu a na-emegbu ndị Igbo emegbu n'ala Nigeria. Ọ bụ Meto na-ekwu nke a. Dịka nna gbada n'akwụkwọ akọ nke Daily Punch nke a wee dabatakwazịa ugbu a. C.A.N begins investigation after masqueraders invaded Plateau Church. Otu jikọtara ndị ụka Kraịst Christian Association of Nigeria ha ga-amalite wee maba imi na iji wee mata ihe butere ndị na-eti mmanwụ jiri wee banye n'ụlọ ụka wee chụsa ndị niile na-ekpe ekpere n'ụlọ ụka na Plateau steeti. Ọ dị egwu. Ya bụ mmadụ enwezi ugo n'ebe Chineke nọ. Otu Christian Association of Nigeria C.A.N ha ga-amalite ịmụ imi na iji wee mata nnọọ ihe mere ndị na-eti mmanwụ ji wee banye n'ime ụlọ ụka na Plateau steeti wee chụsasịa ndị na-aka ụka. 24 C.A.N alleges 7 million voters unregistered. Nke wee na-ekwu na mmadụ 24 akpọpụla ụlọ ọrụ INEC ụlọ ikpe wee na-ebe ebubo na ihe karịrị nde mmadụ 7 million people bụ ndị anaghara idebanye aha maka isonye na ntụliaka elu nke afọ 2023. Ọ dịkwa egwu. Debt servicing gumps 6.16 trillion naira in 6 months. Nke wee na-ekwu na ego ala anyị bụ Nigeria bitere ebite ma bụrụ ndị nke o kwesịrị ka ọ kwụọ akwụọ agbagotala nnọọ wee dị tarị naira 6 na ụma puku naira 15 6.16 trillion naira n'ime ọnwa 16. Ego ala anyị bụ Nigeria ji ọ gbagotego nnọọ wee dị tarị naira 6 na ụma puku naira 16 6.16 trillion naira. Nigeria hosts Gates, Dangote, others at investment forum. Ala anyị bụ Nigeria na onye ama na igwe omenta emimo Microsoft bụ Bill Gates, Dangote na ndị isi okpokpo enwere na mba ụwa ga-ezute na nzukọ pụrụ iche ebe a ga-anọ nnọọ wee kpa maka ọnọdụ akụnụba obodo. Ọ dị mma o. Dịka nnachi isi n'akwụkwọ akọ nke Punch wee dachapụ ugbu a, nke a wee dabata herbalist breaks in Osun Cemetery steal human heads. Herbalist breaks in Osun Cemetery steal human head. Otu onye eze ọdịnala n'Osun steeti ka a na-ekwu na ọ banyego n'ụlọ ọba ozu nnọọ wee zụta isi mmadụ onye nke eniri eni. Ọ dị egwu. Arụ na-eme.
Dịka si n'akwụkwọ akụkọ nke Punch wepụ ugbu a, akwụkwọ akụkọ nke Cable 29 insurgents killed as ISWAP Boko Haram clash in Borno. Nke wee na-ekwu na ndị na-eyi ndụ egwu ndị osochegbu mmadụ 29 ka egburu nnọọ dịka ndị oyi ndụ egwu ISWAP na ndị ogbo ha Boko Haram nọchara nnọọ wee na-ebusorịta onwe ha agha na Borno. Ndị osochegbu mmadụ 29 ka egburu dịka ndị otu agha isi ekwe ọnwụ ISWAP na ndị otu ha Boko Haram nọrọ nnọọ wee na-ebusorịta onwe ha agha na Borno steeti. All gunmen caught in Anambra are Igbo, says Soludo. Ndị niile bụ ndị ọpa egbe ejichiri ejichi na steeti Anambra ha ncha bụ gbado ndị Igbo, Soludo na-ekwu nke a. Ndị niile bụ ndị ọpa egbe a na-ekwu na amaghị ndị ha bụ ejichiri ejichi na steeti Anambra ha ncha bụ gbado ndị Igbo, Soludo na-ekwu nke a. Ọ dị egwu. Dịka nna gbada n'akwụkwọ akụkọ nke Cable nke wee dabata ugbu a. Oshiomhole, how can Obi fix Nigeria's security challenges when he failed in Anambra? Kedu ka Maazị Peter Obi ga-esi wee hazite ọnọdụ enweghị nchekwa nke dị na Nigeria ugbu a ebe ya onwe ya kụrụ afọ n'ala n'oge ọchịchị ya na steeti Anambra? Oshiomhole na-ekwu nke a. Ọ dị egwu. Apụọla m n'akwụkwọ akụkọ nke ahụ ugbu a dịka Vanguard bụ nke dahepụrụ ugbu a. N'akwụkwọ akụkọ nke Vanguard ka akụkọ nke si wee dabata ugbu a. Ex-minister pleads for Ekweremadu bemoans FG's indifference. Kama ewere ya ọzọ. Ex-minister pleads for Ekweremadu bemoans FG's indifference. Onye rụburu ọrụ dịka minista na-ahụ maka ihe na-eme na mba ọzọ ebudogo ikpere na abụnana wee na-ayọ ayịyọ ka ejinyere Ekweremadu onye nke ejichiri ejichi na mba UK aka wee kwarịrị otu ọchịchị etiti Nigeria si wee were nnọọ leghara ya bụ nwa amadi anya n'ebe ahụ. Ọ dị egwu. Anambra bans use of miniskirts as school uniforms. Ọchịchị steeti Anambra wee machie ya ụmụ akwụkwọ iyi mkpụmkpụ sket wee na-eje akwụkwọ gba gburugburu ụlọ akwụkwọ niile nwere na steeti Anambra. Nke a na-abịa dịka onye kọmishọna na-ahụ maka agụmakwụkwọ na steeti Anambra bụ ka nkụzi Ngozi Chimude nọrọ nnọọ wee kwarịrị etu ụmụ akwụkwọ na steeti Anambra sizi eyi mkpụmkpụ sket wee na-eje akwụkwọ wee kọwa nke a dịka agwa jọrọ njọ. Maazị iwu n'ụlọ akwụkwọ niile nwere na steeti Anambra na-achọzi na-afụta ụmụ akwụkwọ ebe ha na-eyi mkpụmkpụ sket. Ọ sịrị na onye ọbụla ga-akwa ya bụ sket ga-agbalịsi mbọ ike ịhụ na ọ gafere ikpere ya. Ọ dị mma o. APC cause of poverty, hunger in Nigeria, Okowa. APC cause of poverty, hunger in Nigeria, Okowa. Ọ bụ APC kpatara ụbịambịagịrịbịa nakwazi ọnọdụ agụụ juru ala Nigeria. Ọ bụ Okowa bụ aka na-achị steeti Delta kwuru nke a. Ị ga-echetakwazi na Okowa bụ onye ji ọkọlọtọ PDP wee na-azọ ọkwa osote onye isi ala Nigeria. APC bụ ha kpatara ụbịambịagịrịbịa nakwazi agụụ nke juru n'ala Nigeria. Okowa na-ekwu nke a. Oshibajo signs condolence register for Queen Elizabeth II. Oshiomhole, onye nke jere na ya bụ akwamozu nke eze nwanyị England,
bụ Elizabeth nke abụọ ka a na-ekwu na o binyela aka na akwụkwọ mgbaru ya bụ condolence register iji gosi na ala anyị bụ Naijiria sonyere nke ọma n'iru uju nke Queen Elizabeth nke abụọ. Dịka m na-agbada n'akwụkwọ akọ nke Vanguard akọ nke wee dabatakwazi ugbu a 19 die in FCT auto crash. Mmadụ 19 bụ ndị nke zutere ọnwụ mberede ha na ya bụ ọdachi okporo ụzọ, ya bụ ihe mberede okporo ụzọ nke dapụtara n'isi obodo anyị bụ Abuja. Ọ dị egwu. Mmadụ 19 bụ ndị nwụrụ n'ihe mberede nke enwere na isi obodo anyị bụ Abuja. Nke a wee dabatakwa o please kill abductors of 4 pastors who got 10 million naira ransom in Cross Rivers. Nke a wee na-ekwu na ndị uwe ojii agbagbuola ndị ntọrị ndị nke tọrọ ndị pastọ mmadụ 4 nara ha nnọọ ego mgbapụta dị nde naira 10 million naira na Cross Rivers. Ndị uwe ojii agbagbuola ndị ntọrị ndị nke tọrọ ndị pastọ 4 ndị nke napụtara ndị pastors ndị a ego dị nde naira 10 bụ ego mgbapụta na Cross Rivers ka nke a na-eme. Ọ bụrụ ugbu a ka ị malitere isonyere anyị, ọ bụ n'oge isi akọ dị n'akwụkwọ akọ ala anyị n'ụlọ mgbasa ozi Omega 101.7 FM Umuchu. Akwụkwọ akọ nke this day akụkọ nke mbụ na mbụ dabatara n'akwụkwọ akọ this day bụ nke si medical laboratory scientist warn FG against privatizing healthcare service. Nke wee na-ekwu na ụlọ ọrụ nakwazi otu jikọtara ndị na-eme nyocha ahụike ha adogo ọchịchị etiti Naijiria aka na-abụ na ntị megide amụma ọ na-ama iwere ngalaba ahụike ala Naijiria wee hanye n'aka ụlọ ọrụ nnọrọ onwe dị iche iche. Ọ dị egwu. Hunger in Nigeria, other African countries soared by almost a third in 2 years, says IMF. Agụụ juru n'ala Naijiria nakwazi ọtụtụ obodo ndị enwere na mba Afrịka ọrịala elu ọjị n'ime afọ 2 ugbu a. Ọ bụ otu IMF bụ International Monetary Fund na-ekwu nke a. Agụụ dị na Naijiria nakwazi mba ndị Afrịka arịala elu ọjị n'ime afọ 2 ugbu a. Ọ bụ otu IMF na-ekwu nke a na-ekwu na agụụ dị na obodo anyị nakwazi ụfọdụ obodo ndị nke nwere na mba Afrịka. Otu aka nsi wee hụ ya n'akwụkwọ akọ nke this day akwụkwọ akọ nke Daily Post adahepụlawo akụkọ nke mbụ na mbụ nwetara n'akwụkwọ akọ nke Daily Post wee bụrụ nke si You are a bad human being, Davido slams Governor Oyetola. Ị bụ ajọ mmadụ ka Davido onye ọkụ egwu gwara Gọvanọ Oyetola. Ị bụ ajọ mmadụ ka Davido gwara Gọvanọ Oyetola.
Adego. Nke a dabatara kita n'akwụkwọ akụkọ nke Daily Post. Osi breaking kidnap kingpin Evans jailed. A kidnap kingpin Evans jailed. Nke a wee na-ekwu na otu onye amara onye ji ntọrị mmadụ wee mere aka ọrụ bụ Chukwudumeme ọnwụ Amadike, onye nke eji Evans wee mara, na atụọla ya mkpọrọ. Atụrụ ya mkpọrọ afọ 21 zuru ezu, 21 years imprisonment. A kidnap kingpin Evans jailed. Ọ na-ekwu na onye ahụ ji ya bụ ntọrị mmadụ wee mere aka ọrụ ama ama n'ala Nigeria bụ Evans, onye ejikwazi Chukwudumeme ọnwa Amadike wee mara, na atụọla ya mkpọrọ afọ 21 zuru ezu. Ọ dị egwu. Gridlock tension as NANS ground Lagos airport over ASUU strike. Nke a wee na-ekwu na enwere fachi ọnọdụ ejeje ala ọnọdụ ike obi n'elu n'ọdụ ụgbọelu nke dị na Lagos, dịka otu jikọtara ụmụ akwụkwọ National Association of Nigerian Students NANS nọrọ nnọọ wee gbachite ya bụ ọdụ ụgbọelu n'amụma ịkpọ ganigani maka abụba ọrụ ndị nkụzi mahadum. Nke a wee dabata ugbu a, group threatens to sue Niger government WAEC over withholding over 2022 SSCE results. Nke a na-abịa dịka enwetara ozi n'ala Nigeria na ụlọ ọrụ WAEC jikpara okwule ọtụtụ ụmụ akwụkwọ. Otu wee na-eyi egwu na ha ga-akpọpụ ụlọ ọrụ WAEC nakwazi ọchịchị nke Niger steeti ụlọikpe maka ịkpachi okwule ụmụaka dere ule SSCE nke afọ 2022. Ọ dị egwu. Akụkọ ka na-adabata n'akwụkwọ akụkọ nke Daily Post ugbu a. Dịka mụ na ikuku nzirịta ozi na-amarịta aka ebe a, ọ dị mma ka m apụkene n'akwụkwọ akụkọ nke Daily Post dịka Daily Sun dahịpụrụ. IPAC kicks against Uzodimma's word inflated voters claim. Come here, ọzọ. IPAC kicks against Uzodimma's word inflated voters claim. Otu a na-akpọ Inter-Party Advisory Council bụ otu IPAC ekwugo na ọ bụ okpotokpasị bụ akụkọ ahụ nke na-agari ugbu a, na enwegasịrị muchi na ya bụ wọd ebe Uzodimma na-atụkwazi vootu, dịka a na-ekwu na akwụkwọ eji atụ vootu bụ nke enwetagasịrị aha ndị sitere mba ọzọ. IPAC wee na-ekwu na ọ bụ okpotokpasị. Onye ọmagịrị ntị ọkazi anaghị eju akpa ikechie ya, na otu aka m ga-esi wee gbado ya n'oge isi akụkọ dị n'akwụkwọ aka ala anyị nke tata. Aga m eje ka mgba ịpụzi igwe okwu ka i wee nwee ike bata wee tụtụ ụtụ nke gị, mana ị ga-anara m ozi ya.
chọrọ isonyere anyị n'ihe emereme a, ndị a bụkwa iwu ndị ga-agbaso. Nke mbụ, kpọọ anyị n'akara ekwentị ndị a 08151017777 maọbụ 09071121017. Nke abụọ, ị ga-agwa anyị aha gị, ebe isi akpọ nakwazi isi akụkọ ị ga-achọ itinye ọnụ na ya, ma gị cheta na ọ bụ naanị otu nkeji ka ị nwere iji tụtụtụ nke gị. Nke atọ, biko akparịkwana maọbụ kwutọọ onye ọbụla nke na-ege ntị maọbụ onye ọbụla kpọrọ ọnụ n'ihe emereme a. Oge isi akụkọ dị n'akwụkwọ akụkọ ala anyị naanị n'ome ka 101.7 FM Umuchu. Okwu dị kpụrụkpụrụ si dewanụ kpụrụkpụrụ wee kwuo ya, ịbata ekwutala mmadụ aka jọrọ onye ọbụla. Ekwekwala onye dara ibi wee chọọ ka ịtụ afọ kwuo okwu dịka onye azụrụ azụ. Ndewo. Aha gị na-ebe isi akpọ? No, Chris. Ọ dị mma, ya gaziere gị nna. 08151017777 maọbụ 09071121017. Ndewo. Nna. Ya gaziere gị ezigbo mmadụ. No, Davidson. Amen. Ekwere m na ekpere ahụ ekpere maka ezigbo ekpere. 081510117. Biko jee n'iru akwụkwọ Facebook nke YouTube. Ọ dị oke mkpa binyere anyị aka ịhụnanya ma tụsara anyị ozi. Anyị fụkwara gị n'anya bụ. Ndewo. Nnọọ nna, aha gị na-ebe isi agbọ? Nna. Gaa n'iru. Ọ dị mma. Maka agụụ nọ na Naịjirịa na Afrịka. Nwere na-ekwusi ndị ewu ndị na-achị achị ma ha chịba ya na ihe ahụ ihe ha ihe ekwuru eziokwu ọnwụ okwu kwụ ọtọ ka adịga ka ahụ ike nwa ihe a ga-eme n'ihi onye na-achị ọchịchị ma agụụ na-agụ ndị ọ na-achị ọkwa ihe ọ na-eme. Ya gazie 08151017777. Ndewo. No, aha gị na-ebe isi agbọ nna. Gaa n'iru. Chalo, ị na-ege ntị? Aga m achọ ka iwepụ nke a ese Buhari na Uzodimma gburu ọsụ. Biko, aga m achọ ka iwepụ ya ozugbo. Ya gaziere gị 08151017777 ka bụ na ị na-ekwu, biko jide ya n'aka tupu ị na-ekwu. Ndewo, onye ka ekwudo?
No, aha gị na-ebisa gbọ. No, gaa n'iru nna. Metụ. Ọ metụ na-ekwu ya. Ka isi mara nke a ka isi mara chere ka isi mara na oso ka isi mara na Metusa akpagbu ndị Igbo. Mba, ka isi mara maka ikwuru ya ugbu a ka isi mara na ọ na-akpagbu ndị Igbo. Ya gazie okwu dị kpụrụkpụrụ debe ọnụ kpụrụkpụrụ wee kwuo ya ịbata ekwutara mmadụ aka jere onye abụ na etinye ewepụ na ewepụ ebe anyị kwụ. Ndewo onye ka anyị kwudoro ebe a na ya gaziere gị pastọ. No. Ya gazie nke ga-adabatara ugbu a n'iru akwụkwọ Facebook ndị ọma nọ na Facebook nakwazi YouTube. Ometu Jude wee na-asị nke ọ ga-abụ eziokwu, gịnị mere anyị ji wee na-ebuso onwe anyị agha? Amarala m ebe isi wee napụta. Ọ ga-abụ na ọ bụ ihe Soludo na-ekwu. Isitere Oji River. Ya gaziere gị Ometu Jude. Anayo obo esime ihe ọma Maazị Chibuike ha zuru mee isitere ihe ọma iwe na-asị na okwu ahụ Metu kwuru maka njichi ejichere Maazị Nnamdi Kanu na ọ bụ eziokwu ka ọ bụ ma bụrụkwazie ụra amara n'ebe ndị Igbo nọ. Ọ dị mma etu a isi dee ka nsi wee gụpụta ya. Anyị Ifeanyị nke gị dị ebe a ugbu a ese ị chọrọ isonye otu mba ụwa dị iche iche wee na-asị eze nwaanyị nke abụọ Elizabeth ka o zuru ike na ndokwa. Ya gaziere gị. Stanley Oluchukwu Agụata isi nke bụ eziokwu bụ na ndị ọbụla na-ekwu okwu ọjọọ banyere Peter Obi kwesịrị ịmụta ihe maka ihe mere ike kwere mmadụ. Nke bụ eziokwu bụ na Buhari ịpụ obodo ndị ọzọ bụ ihe eji mara onye isi ala anyị bụ Naijiria. Ọ dị ma ya gaziere gị Stanley Oluchukwu Agụata. Michael Dugod iwesi udo dịrị m Chibuike hazuru mee iwe na-asị ekene dịrị Soludo maka nnapụta nke ọ napụtara ụmụnne gị ndị mgbago ugwu, ụmụnne anyị ndị mgbago ugwu pụta n'ebubo a na-ebo ha maka mwakpo niile dị iche iche a na-eme. Iwe na-adụzi ndị Igbo ọdụ ka ha na-adụzi ndị niile bụ ndị Igbo na-akụjasị ana Igbo ka ha sepụ aka na ụdị agwa iji hụ na ha ma makụọ ọnọdụ udo. Ọ dị mma ya gaziere gị Michael the Good maka izibata ozi gị iste na Lagos Oyo gbarakwa izibata ozi a. Prince Yoze Mike nke gị dị n'iru m ebe a ugbu a. Isi aha gị bụ ọnụ ụwa Mike isere ne mpe wee na-asị na ihe Metu kwuru na mmekpa ha na-emekpa ndị Igbo n'ala Naijiria ọ bụ eziokwu. Ọ dị mma iwesị ọchị etiti Naijiria tọhapụrụ gị Maazị Nnamdi Kanu. Vincent Chiemeka mmanwụ ịbanye n'ime ụlọ ụka na Plateau steeti iwe na-asị na ndị mmadụ enwezikwana nsọpụrụ n'ebe Chineke nọ. Iwe na-asị nke a bụ arụ ka ọ bụ n'ebe kasị elu. Iwe na-asị ka Chineke gaa n'iru taa ha afụfụ bụ ndị kpara ajọ agwa.
Daalụ Chukwuemeka Elekwechi istere Omonze. Obi Dịkachi isi mee ihe ọma. Okwu ị chọrọ itinye ọnụ na ya bụ maka nke onye odeakwụkwọ otu ndọrọndọrọ PDP n'oge gara aga kwuru banyere mkpachi akpachiri Maazị Nnamdi Kanu. Unu asị ka mkpakwa ụmụ ogbenye rute Chukwuabiama ntị n'ihi na ahụ nakwa ihe isi ike na-arị ibe ya elu kwa ụbọchị n'ala Igbo. Jideofor Nnabọ iwe na-asị na ọ bụ ihe jọrọ njọ na ndị ọpa egbe niile a na-ejide n'ala Igbo bụcha ndị Igbo ka ha bụ. Iwe na-asị na ọ bụ ihe jọrọ njọ. John Okwunna mmanwụ ịbanye n'ime ụlọ ụka wee chụsa ndị na-ekpere Chineke iwe na-asị na ọ jọrọ njọ. Ya gaziere gị isitere awọ Idemmili wee zibata ozi a. Oziọma Jizọs iwe na-asị ndewo isitere ọ dị mma eze anyị oziọma isitere Ezinifite Agụata were ezite ozi nke gị. Isiokwu nke ị na-etinye ọnụ na ya bụ n'okwu ahụ maka njichi ejichiri Maazị Nnamdi Kanu iwe na-asị ezigbote mmegbu wee ka ọ bụ wee nyere ndị Igbo. Ọ dị mma, ya gaziere gị. Franklin Daberechi esidalụ nhazirume izitere Otulu n'okpuru ọchịchị Oru West na steeti Imo. Ụ na-asị ka mkpụrụ obi eze nwaanyị England ka o zuru ike na ndokwa. Ọ dị mma, daalụ. Ada Chike Ifeoma Chibuike isi ehihie ọma Chibuike hazirume isitere Ekwulọbịa biko Oshomole ị na-agwa ya na Peter Obi mere nke ọma oge ọ chịrị ọchịchị na steeti Anambra. Ọ dị mma, ya gaziere gị. Vincent Chukwuemeka agwala m nke gị. Chijioke Ọkwara Ọha a na-etu gị political campaign strategist isitere were ebe iri n'Ọlụ. Ị na-asị m ehihie ọma Chibuike Ọhazirume onye nke gị. Isi Olisa Metu na-ekwu okwu maka mkpachi akpachiri Maazị Nnamdi Kanu na ọ bụ mmegbu nyere ndị Igbo na ịkwadokwara nke ahụ na ị na-ekpezi ekpe mkpe ka Chineke emenụ ka ọchịchị etiti Naijiria tọhapụ Maazị Nnamdi Kanu ozugbo. Ọ dị mma, ya gaziere gị dịka ị na-ekwukwazi okwu na atọhapụrụ ụfọdụ ndị gọvanọ na mgbago ugwu ndị zuru oshi ego na ha tọhapụkwuo Maazị Nnamdi Kanu. Ezinna Benedict nke ga-adabatala ugbu a isitere obodo ọma gị iwe na-ekwu okwu maka ihe metụ kwuru mmegbu a na-emegbu ndị Igbo. Iwe na-asị isi na o doro ewu na ọkụkọ anya na ọnọdụ ndị Igbo n'ime Naijiria bụ ọnọdụ ụmụ Israel nọ n'obodo Ijipt n'oge gara aga. Ọ dị mma ka m eburukwa okwu ekwentị ndị onye ka e kwudoro ebe a. Nna ana m anụ ihe ị na-ekwu. Mụ na gị Jimọfọ nnọọ ọ na-emerụ ahụ. Otu a ka ọ dị. Ekene dị Chineke anyị. Otu a. Amen, ya gaziere gị. Nze Dimọfọ kedu arụ o mere? Anyị ga-achọkwa ịmata nke ahụ. Kedu arụ Queen Elizabeth mere? Mba, kedu onye bụ ụmụnne gị? Mba, ị ga-ewepụ nke ahụ. Ị ga-ewepụ ya. Ya gasịa. Ntụnye otu ndị a niile nụrụ ọ bụrụ site n'ụlọ mgbasa ozi Omega 101.7 FM. Ọ dị mma okwu dị kpụrụkpụrụ debe ọnụ kpụrụkpụrụ wee kwuo ya. Onye ka Chijioke isitere mgbidi anyị nwetara ozi gị. Daalụ ịnọ n'iru akwụkwọ Facebook
unu karịrị akarị. Kedu onye ọzọ n'ebe ahụ ka anyị gụpụtasịa afọ ndị nọ n'iru akwụkwọ Facebook? John Okwumma isi awụ ide mmiri, ya gaziere gị na anyị nwetara ozi nke gị. Is Christian nke gị dịkwazi ya o, isere ajale, ya gaziere gị mma mma. Anyị chefuru nke gị Charles Stephen isi chere ọ dị mma na steeti Imo, ya gaziere gị. Onye ọzọ n'ebe a bụ gị nwa Ọgụgụ Kingsley, ya gaziere gị, isere ajale, ị na-esonyere anyị nke ọma. Nke gị dịkwazi ya Udenze Livinus akụ n'isi obi ike nke anyị, ya gaziere gị. Anyị echefughị nke gị dabachara ugbu a The Lord Mayor John isere Ọka South Ụmụawụlụ, ya gaziere gị nna. Nke gị dịkwazi ya Kenechi Okoye mmammawo, anyị nwetara ozi gị. Onye ọzọ nakwazi ebe a bụ Princess Vivian Golden Chiamaka isitere Ekwulọbịa, daalụ Princess. Onye ọzọ nakwazi ebe a bụ gị Obiọma onye Egbunam, ya gazie, isitere Ụmụnze. Luke Chinaza Chinwendo, daalụ ezigbo mmadụ maka isonyere anyị na nke tata. Prince Yonzi, ọ dị mma, anyị agụọla ndị a, ya gaziere unu ndị niile sonyere anyị n'iru akwụkwọ Facebook na ndị nke zibatara anyị ozi, ndị sonyere anyị n'iru akwụkwọ YouTube, anyị na-ekene unu. Jisi ike jebe na ya bụ YouTube, enwere nkata anyị ga-amalite na-akparịta mgbeti aka, maka na okwu a na-asa anyị aga na-ekwusi ya n'ụbọchị ndị a. Echiche na ntụnye otu ndị a niile abụghịkwanụ nke ụlọ ọrụ mgbasa ozi Omega 101.7 FM Umuchu, kama ọ bụ nke ndị niile na-akpọtụrụ anyị n'oge ihe emereme a.